Hello, my name is Ejiro Emostafiri. I'm the Creative Director and CEO of the women's wear brand, Ejiro. Aha m bụ Ejiro Emostafiri. Abụ onye ntụziaka na onye CEO nke women wear brand, Ejiro Emostafiri. Abanyere m n'ihe banyere ejiji n'ihi ọtụtụ ihe n'oge m dị obere, oge m nọ n'ụlọ akwụkwọ sekọndrị. Achọpụtara m ihe banyere ejiji mgbe m nọ na SS1. Ekwesịrị m ịbụ onye dọkịta bekee dịka onye mere sayensị. Ị ga-echeta n'oge ndị gara aga ka ọ dị ịgwa nne na nna gị na ị chọrọ ịbanye n'ihe banyere ejiji bụ ebumnuche ha bụ na ị ga-abụ onye dọkịta. Ewezụga ngọzi nke ndị nkụzi m, ndị enyi m, ezinụlọ m mere m jiri banye n'ejiji. Ọ bụ mkpebi siri ike bụ nke mere m jiri gụọ fashion designing na Yaba Tech. Arụrụ m na Fiyamba, Afrịka, ma gaghachikwa na Fiyamba ọzọ tupu mgba arụkwaghị m iji bido nke m. Ọ bụ naanị m n'oge m bidoro. Emere m ihe niile site n'ise ya, ikesa ya, ihe niile ka m mere. Obere ka anyị jiri too. N'ime afọ nke mbụ anyị bidoro, anyị mere Fashion Week ugboro abụọ na mba ụwa. Taa, anyị dị afọ 10. Anyị bụ ụlọ ọrụ ejiji gbara ọkpụrụkpụ na mba Afrịka. Anyị emena ọtụtụ Fashion Week na mba ofesi. Ọzọ, ahọpụtara anyị dịka otu ụlọ ọrụ dị 100 ndị isi ojii nwe n'afọ a. Ọ bụ afọ siri ike n'ebe ndị na-eme ejiji nọ, kama anyị gbara mbọ kwụrụ chịm. Anyị enwela ọtụtụ akụkọ obi aṅụrị. N'afọ a, anyị nwere ihe banyere Beyonce. Anyị na-ele anya maka ihe ọma dịka afọ na-abịa na njedebe. Asị m ka m kọrọ unu akụkọ nwere onwe m. And we're just looking forward to a fantastic rest of the year. So I've just shared with you my freedom story.